Igbo mma mmanụ, ndị nwe m na ndị nwe nke onye chịlụ ya zelu, onye biri ma ibe ya biri. Ndị be anyị, aha m bụ Uchenna Eze Omedo n'ihi Anioke. Adabata mbe gị taa maka na asị na awụ adị agba ọsọ ehihie na nkịtị. Ọkwa na ihe mere ede ji wee bee nwee. Ihe bụ mbata be gị taa maka ugwu adịbara kemgbe imirikiti afọ gara aga n'ala Igbo nke a na-akpọ osu, okwu ohu, okwu ume nakwa amadi. Ụmụnne m, okwu a emebiela ihe n'ala Igbo. Okwu etinyela ụmụ Igbo na gbagharịba. Okwu a emeela nwanne amaghịzi nwanne ya. Okwu a emebiela kewaa ala Igbo ụzọ atọ maọbụ anọ maọbụ karịa. Ụfọdụ si na ha bụ amadi, ndị ọzọ bụrụ ohu, bụrụ osu, bụrụ ihe ọbụla ha kpọrọ ya. Ndị bụ amadi bụ ndị nwe ala. Ndị osu bụ ndị enweghị ihe ha nwere, ndị enweghị ọnụ okwu. Dimkpa kunie ka okwu okwu. Nwatakịrị asị ya taa kpuchie ọnụ maka na ịbụ ohu bụrụ osu. Ụmụnne m, okwu a emebiela ihe, o tinyego ụmụ Igbo niile na nsogbu. Anyị wee bụrụzie osu, bụrụ ohu. Ma lee, eji m ozi ọma wee bịa taa. Ozi ọma m wetara bụ na okwu osu na ohu a na ọ na-abịa na njedebe. Asị m gịnị? Na okwu a ebewelarị. Nke na-eme kịta bụ na ndị nze, ndị ọzọ Igbo niile, ndị ichie, ndị chịrị echichi, na ha ekwekọrịtalarị si na ya bụ okwu na a ga-emebi ya. Ebee ka a ga-emebi ya bụ okwu? N'ala Nri, obi ụmụ Igbo, ebe Igbo bidoro, the Igbo ancestral home. Na a ga-eje n'ala Nri ga mebie ya bụ okwu, ga kpụọ arụ ahụ, mere ka ụmụ Igbo niile na-agbafusịsị dịka ndị ahụ ha kpọrọ osu na ohu. Maka na ndị ahụ hapụziri ala Igbo na-akwapụ, onye kwara ọ na-akwaga ebe dị iche iche, na-eme were ebe ndị ọzọ wee mere ebe ha. Mana ndị akpọrọ onwe ha amadi bịakwuazịrị na-akwapụsịsị ala Igbo duzia ka ebe a gbara ọsọ agha. Ndị Igbo gaa na mba dị iche iche, na mba Amerịka, Europe, ha lụọ ụlọ. Mba Naịjirịa niile ha lụọ ụlọ, biri ebe ahụ, kwapụsịa. Mana ebe ọbụla ha nọ, ha bụ osu, bụrụ ohu, bụrụ ume. Maka na ala na-achụzi ha ọsọ n'ebe niile. Maka gịnị? Ha kpọrọ ụmụnne ha osu na ohu. Mana ozi ọma anyị ji bịa bụ na ewepụtala mkpụrụ ụbọchị na-abụ n'ime afọ a ga-eji wee mebie ya bụ okwu. O wee bụrụ mkpụrụ ụbọchị ọnwa Septemba dị na 21, the 21st of September. Mbọsị a, ndị nze na ọzọ na ndị ichie ga-abịa n'ala Igbo. Ha bịa akpa ka ha ga-esi wee mee ya bụ ihe, akpa ka ha ga-esi wee kwụọ ya bụ onye ukwu wa. Akpasịa, ha na-abịa ha ezisawa ozi zibe ndị ọzọ niile na nekwa ihe ekwutara na mbọsị na-abịa n'ihu ga-abụ mbọsị ọnwa Disemba, ga-adị na mkpụrụ ụbọchị 28 ga-abụ mbọsị mmebi, mbọsị ịkpụ alụ adebere ụmụ Igbo n'ajọ ọnọdụ. Na a ga-akpụ ya bụ arụ. Akpụsị alụ ahụ, onwezi onye ga-akpọ nwanne ya osu, onwezi onye ga-akpọ nwanne ya ohu, onwezikwa onye ga-akpọ nwanne ya ume. Mmadụ niile aghara. Mana ọ bụghị sọsọ ya ka a ga-eme na ụbọchị a.
ka m tụnyere unu azụ ụmụnne m, maka na Igbo anatabago. O wee bụrụ na ụmụnne anyị ndị elere n'afọ gara aga, na imirikiti afọ gara aga, na mbọsị akwa ka ha ga-anata. Ha nata, ayọ ha biko unu gbaghara ụmụ Igbo na anyị emehiela, anyị emejọọla unu. Asị ha natabanụ, unu nwere ala, unu nwere obi, unu nwere asụsụ, unu nwekwara ụmụnne. Anyị bụ ụmụnne unu. Unu chọọ unu aza aha, unu chọọ unu enwe, unu alụọ unu, gụọ ana lụọ unu. Bụ unu bụ ala Igbo, natanụ nnọọ. Mana ya bụ okwu ọ dịchakwa mfe o, maka na ihe a niile ụmụnne m a na-agba aka afụ nwata eze. O wee bụrụ na okwu anyị abanyela n'okwu ego. O wee bụrụ na ihe a niile a ga-eme na-asị o, na ndị mbịambịa na onweghị ndị ga-etinye afọ ma ọ bụ shishi ha na ya bụ okwu. Na ụmụ Igbo ga-atụkọta ego a ga-eji wee mee ya bụ ihe, maka na anyị kpatara nkụ ahụhụ, anyị si ngwere bịala anyị ọlịlị. Mana nsogbu a na-abịazi na njedebe, mana onye ọbụla ga-eweta ka o debe. O wee bụrụ na onye n'ukwu a ya kara ibe ya, ịnụ ka ọrụ nwanne gị si ya o, na mmebi osu a na ohu a ga-emebi, na aka gị ga-adị na ya, na aka onye ọbụla kwesịrị ịdị na ya. Onye a tinye, nwanne etinye, ibi etinye, ọkwa okwu ego. Mana okwu ba n'ego, onye ọbụla etinye ka o nwere. Anyị nwere ndị ga-enye anyị ego, mana anyị achọghị ka ọ bụrụ naanị otu onye ga-eweta ya bụ ego. Mere eji wee sị Igbo niile bịawanụ, ma ụmụ ụnụ tinyere nwanne gị, tinyere ikwu na ibe gị, maka na onye na-emeteghị arụ maka ihe osu a nwanne ya mere, ma ọ bụ ikwu nne ya, ma ọ bụ ikwu nna ya, ma ọ na-ịkpọgokwanụ mmadụ osu ma ọ bụ ohu, ka anyị kpochapụ ya bụ ihe ụmụnne m. Ya mere eji ama ọkwa. Ọ bụrụ na ịnụ onu m, gbasawa ya bụ ozi, mee ka olu onye ọbụla aka na mgbapụta ụmụ Igbo adịgokwa na ọ dịzi anyị n'ụkwụ. Ndị be anyị, ọjị eze dịzikwa eze n'aka. Mana o nwere ihe anyị ga-eme. Anyị ga-achọwa akaụntụ emeghere. Ụzọ akaụntụ na-abụ emeghere. Ofu bụ n'ọba ego Fidelity Bank, nke nọmba ya bụ 62368580014. Ka m kwukwa ya ọzọ, 62368580014, Fidelity Bank. Ọba ego ahụ ije itinye ego. Mana o nwere ọzọ a na-akpọ GoFundMe. GoFundMe pụtara na mba ebe ọbụla ị nọ n'elu ụwa wee na-anụ onu m, na ị nwere ike itinye ego gị n'ime ebe ahụ. GoFundMe, ka nye gị the address: www.gofundme.com/no longer a slave, no to osu. Ka m kwukwa ya ọzọ, www.com/no longer a slave, no to osu. Ụmụnne m, ọ bụrụ na afụfụ ụmụ Igbo tara kemgbe ụwa, na ohu nke eji ụmụ Igbo wee mere kemgbe ụwa, na ọ na-ewute gị n'obi, achọrọ m ka ị kpọọ okwu a mkpa, kpọọ ya mkpa, kọọrọ ndị ọzọ. Gbaa mbọ fụ na ego gị banyere na ya bụ ihe, maka na ọ bụrụ na ịkwụghọ ka ọha gị etinye ọnụ gị na ya bụ okwu, ị kwesịrị ka afụkwanụ na aka gị dị na ya bụ ihe, maka na anyị niile metara ya bụ alụ, anyị niile ga-akpụkwanụ ya bụ alụ. O wee bụrụ na ugo ebeela na mgbagbu. Meenụ ka unu bụ ụmụ Igbo ndị eji ego wee mara. Ọ bụrụ na okwu baa n'ego, o nwere ụdị ego
ga-akali unu. O nwere ụdị ego unu ama atụnyenwu na asị o na ihe jizi nkịta ọnwụ bụzi n'ego ka ọ bara. Ụmụnne m, megharịa n'ahụ, maka na asị o onye riri ọjị ya kpakwa ya nkụ, anaghị arị elu ọjị kwada. Ọ bụzikwa n'ugo ka ịfụrụ, jaa ya mma. Ọ bụghị oge niile ka a na-afụ ugo. Ohere anyị nwere ọ dịghị mfe, ka anyị mee ya, mechaa ya ahụ, mewapụ ya isi. Ụmụnne m, ka ọha m nọ n'otu a sị na mbọsị nta na anyị ga-achịkwa n'Owele nchi, ka ọhịa dịka ọ na-enwe amaghị ya, mana ka Chineke bi n'eluigwe gọzie gị, gọzikwa ezinụlọ gị, gọzie ọlụ niile ị na-alụ, ma mee ka ihe a nke ị ga-etinye ego gị na ya, ka ụzọ gbawara gị, ka ị wee natara n'ala Igbo, maka na anyị na-alazi ala. Ka Chukwu gọzie unu. Ndewo.